Smile on me, oh, oh, oh. Hey, obi na-eme m jigijigijigiji. Butterflies in my belly, obi na-asọ m, oh, oh, oh. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, oh. Like a little baby. You watch over me, oh. You know they carry me, they play, oh. Ah, obi na-asọ m, oh, ị na-eme obi na-asọ m. Ah, obi na-asọ m, oh. You dedicate yourself wholeheartedly to pursue your relationship with God by trusting in Him, saving work of Jesus Christ, and depending on the Holy Spirit to guide you and to direct you and direct your life, knowing that the life you model will shape your children even more deeply than the words you say. I do. God bless you. His heartbeat. In the name of Jesus, Lord, you will never change to serve any other God, but Emmanuel Oyoyo will serve you all the days of his life. In the name of Jesus, I declare. Obi na-asọ m, obi na-asọ m. Ị na-eme, ị na-eme obi na-asọ m. Ah, obi na-asọ m, ị na-eme obi na-asọ m. Jizọs, ị na-eme obi na-asọ m, sọ m, sọ m, sọ m, sọ m, sọ m. Obi na-asọ m. Jesus ị na-eme obi na-asọ m, sọ m, sọ m, sọ m, sọ m, sọ m. Aha m bụ Mr. Chukwudalu Oyoyo. Ihe a na-eme ebe a wụ abịara m ekupụrụ m nwa m chọọchị ka e dedicate ya n'ụlọ ụka. Aha ya bụ Ekene dịrị Chukwu Emmanuel. Ekpere m na-ekpere ha wụ ka Chukwu na-duo ha ka ha bịa n'udo ma lakwa n'udo ma emesịa. Ekpere m na-ekpere ya wụ taa m nyefere ya n'aka Chineke ka Chineke mee ebere ka o too na usoro nke Chineke, nke usoro nke Chukwu ya, ka o nwee ike wụrụkwa ezigbo nwa. It's a cause on the beats loading. Kedu ihe m ga-enye gị, ihe ọka ume ọma mma mma zuru arụ ume? Kedu ihe ga-emere Chineke odogwu na N'isi ime? Ọ bụ onye ga-akọ mmeso ọma Chineke? Abụ ọma ka anyị bịa n'iru gị, Chineke mụ. Abụ otuto ka anyị bịa n'iru gị. Nwa na ya eze. Soro mụ na-eto ya, na-eto ya, ọ dị mma. Imoni. Soro mụ tobe ya, ọ dị mma. Ndị nke Chineke, Ayeyeyeye. aga m akọ ihe Chukwu mere m oge n'ụwa. Ịhụnanya Chineke karịsịa. Soro m too Chukwu. Mgbe niile m kpọkuru gị, ị na-aza m. Elere anya n'azụ n'ime mkpa m ka m kpọkuru gị, ọkwa ịzara m. O Chineke. Onye dịka gị, o Chineke? Onye dịka gị? Aṅụlụ aṅụlụ ndụ ma. Onye dịka gị, o Chineke? Onye dịka gị? Ebulite ụzọ atụba. Onye dịka gị? Eze ndị eze. Onye dịka gị? Aṅụlụ aṅụlụ ndụ. Onye dịka gị, o Chineke? Onye dịka gị? Ama ama amasị amasị. Onye dịka gị, o Chineke? Aha. Onye dịka Rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe, mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu. Ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ, Alfa na Omega, naanị gị ka anyị ga-efe. Anọkwana n'obi abụọ, anọkwana n'iri uju, kpebiere onwe gị taa, kpara onye ehihie ga-efe. Mụ na onwe m, Jehova ka m ga-efe, oke osisi na-enye ndụ. Oke osisi na-enye ndụ. Ọbara nkịtị okwu juru n'ọnụ ya. Ọgaranya ngada. Naanị ya ka m ga-efe. Ọkaka kebi n'igwe. Ọkaka kebi n'igwe. Malite n'ọgwụ. Mmalite n'ọgwụ ugwu. Alfa na Omega. Ọgaranya ngada. Naanị ya ka m ga-efe. Mụ na onwe m, Jehova ka m ga-efe, oke osisi na-enye ndụ. Oke osisi na-enye ndụ. Ọbara nkịtị okwu juru n'ọnụ ya. Naanị ya ka m ga-efe. Ọkaka kebi n'igwe. Ọkaka me. Mmalite n'ọgwụ. Mmalite n'ọgwụ ugwu. Alfa na Omega. Naanị ya ka m ga-efe. Ịmama ya, ịmama ya, ịmama ya dị ebube. Ịmama Jizọs, ịmama ya, ịmama ya dị ebube. Otu o siri masị Chineke. Onye ọma. Otu o siri masị Jehova. Onye eze. Ịma mma ya, ịma mma ya, ịma mma ya dị ebube. Ịma mma ya, ịma mma ya, ịma mma ya dị ebube. Draw me nearer, draw me nearer, my God. Draw me nearer, nearer to thee. Jesus. My source every day. Father, draw me nearer. I pray. Draw me nearer, nearer to thee. Omewo ya, Jehovah Jireh, omewo ya, abụ m ihe mbụ, omewo ya, omewo ya n'oge ya, Jehova omewo ya. Omewo ya, omewo ya, omewo ya. Oh Lord, I am very, very grateful. I am saying thank you, my Lord. Chineke m, oh Lord, I'm very, very grateful. Oh, you have done for me. Oh Lord, I am very, very grateful. You can come and sit. Both of you can Occasion. Siyamthemba uNkulunkulu ukuthi akusinje umcimbi. This should be our lifestyle. Kumele kube impilo esiyiphilayo. Hallelujah. Amen. You're going to repeat after me, and I'm going to ask Masodo, can you please just come and help me and bring the baby to me, please? Amen. Can bring the baby. Now I'm going to speak to the parents. Uzokhuluma nabazali. Amen. Thank you, Pastor. Must push your mommy and your daddy to come to church every Sunday. Beloshumayeza abazali bakho ukuthi All the uncles. esontweni. Eh? Nabomalume. Hallelujah. Amen. We're gonna ask, I'll ask the parents Uzocela abazali to come, Elena and Chuku Chukudali, to say this after me. Basho lokhu emva kwami. You are going to agree at the end when I say this statement by the word "I do." Nizovumelana sima sengicedile belithi yebo. Hallelujah. You will say "I do," and she will also say "I do." Siyavuma. Do you dedicate yourself wholeheartedly to pursue your relationship with God by trusting in Him, saving work of Jesus Christ, and depending on the Holy Spirit to guide you and to direct you and direct your life, knowing that the life you model will shape your children even more deeply than the words you say? I do. I do. I do. God bless you. In the book of John, chapter 15, from verse 1, this vow is important because everyone wants to be a good parent. But apart from Christ, we can never be able to achieve it. Those who desire to be good and godly parents must first have a vibrant and a growing personal relationship with their Heavenly Father. Somehow, kids are able to emulate what their parents do at home. Kwesinye isikhathi izingane ziyakwazi. If your children constantly see you praying, if your children constantly see you going to church, that is what they will emulate when they grow. Abantwana bakho babakubona uchubeka ukhuleka uye esontweni bazokulingisela. Growing up as a girl, living in a house where my parents were born again, there was no Sunday when we are home all my life. Ekukhuleni nabazali bebasindisiwe ayikho isonto besingayanga esontweni. On Saturday, if there's a service, I'll be in church. There's no way I'll be home because my mother will take me to a motherly meeting. Ngomgqibelo ngosonto mangabe siyahlanganyela besibe. Growing up, it became my second nature to love being in the house of the Lord. Ukhula ngakhula-ke ngoba into engiyijwayelayo ukuthi ngikuthanda ukuba sendlini It kaNkulunkulu. is, it's only as parents experience the perfect love, grace, mercy, discipline, and instruction of the Heavenly Father that they can begin to demonstrate those qualities well towards their own children. Additionally, this passage vows both serve as a reminder that parents identify and found not in their fruits, but rather in the one whom parents are vitally connected to. It is important that as parents you connect to God for the sake of your children. Kubalulekile njengobazali ukuthi nixhumane noNkulunkulu ngenxa yengane. There's some enjoyment that you are supposed to enjoy when you are single. But when you begin to have children, now it's no more about you alone, it is about your children. Bekunokuyithokozisa benizenza ningakabi nengane kodwa manje ngoba senikunengane kumele kunina. As a church, we normally like explaining to parents that when we do child dedication, that's why we always do one child at a time. When we do child dedication, it is important for us to explain to the parents that these children, they are your responsibility. Njengebandla sihlale siyiqinisa lento ukuthi masibusisa umntwana kumele kukini nina bazali ingane And yenu. you have to show and teach them the ways of the Lord. Ubabonise indlela kaNkulunkulu. You cannot teach them their Bible. Ubafundise nezwi. You can never teach somebody something when now you are not taught. Awungeke ufundise omunye umuntu enye into nawe ungafundisekanga. I beg parents, all the parents, I beg, make time for God in order for you to be able to teach your children about God. Ngiyancenga bazalwane yenza isikhathi noNkulunkulu nizokwazi nifundise ingane. So this morning, I'm going to ask the church to stand Namhlanje ekuseni ngizocela ibandla lisukume as we are going to dedicate sisazobusisa Michael Oyoyo uMichael Oyoyo to the Lord. uNkulunkulu simnikela What uNkulunkulu. a handsome boy. Akasemuhle. Child, I must make another gift. There's a husband. Yeah? Kumele ngimenze lo ngenze lo ntombazane nangumyeni. We are going to dedicate Siyamnikela Michael Oyoyo. uMichael Oyoyo. Can you Emmanuel. Oh, sorry, Emmanuel. Child, God bless you. Emmanuel. Pastor's name is Michael. You are Amen. Emmanuel Oyoyo from Daddy. God bless you. Can we all just stretch our hands Silula izandla zethu towards the boy kumfana as I ask the apostle to come and stand with me sengicela u-apostola azoma nami in the mighty name of egameni Jesus. likaJesu. We ask all the pastors to come and stand on the floor with Cele the bonke abafundisi nabo bame nomndeni. Father, in the mighty name of Jesus, this morning, Lord, we stand as your priest, we stand as your prophets, holding baby Emmanuel Oyoyo before you. Lord, we are dedicating him to you in the mighty name of Jesus. Lord, we speak life and life in abundance in the name of Jesus. Lord, we are praying that his star will never be stolen by any evil man all the days of his life in the name of Jesus. My Father and my God, we are praying, oh Lord, that no man born of a woman living on this earth will ever limit this boy in the name of Jesus. Lord, he shall be great in the land of the living. In the name of Jesus. Lord, we dedicate Emmanuel before you. Lord, we declare in the atmosphere. Hallelujah. He will be great in the north. Amen. He will be great in the south. In the name of He will be great in the east. He will be great in the west. In the name of In Jesus. all the world, wherever he goes, Thank you, he shall be a great man in the name of Jesus. Thank you, mighty God. Lord, I pray that the fear of the Lord shall be his heartbeat. Thank you. In the name of Jesus. Jesus. Lord, he will never change to serve any other God. But Emmanuel Oyoyo will serve you all the days of his life. In the name of Jesus, I decree and I declare, Emmanuel Oyoyo, you shall be a great man. Amen. You shall be a man that fears the Lord. In the name of Jesus, Thank you. and the church shall amen. Lord, I pray that poverty shall not be his portion. In the name of Jesus. Lord, I also pray that lack will never be at his doorstep. In the mighty name of Jesus. Lord, I also pray this one won't serve others, but others will serve him. Amen. In the name of Jesus, I ask your Spirit of the living God, I ask you that you will keep him to fulfill his days on earth. In the name of Jesus. All the days of his life, he will dwell in the house of the Lord. I pray the desire and the passion to serve him will be upon his life. In Jesus' mighty name, and the people of God shall enter in. Amen. Amen. At this time, I'm going to ask Mommy and Daddy to come and get the certificate. Ngizocela umama nobaba bazothatha isitifiketi. Just sing a nice Nigerian song for them. Baculele ingoma emnandi yaseNigeria. You can come up, please. Chukwu na-akwa marele. When you heal completely. Oh, Chukwu na-akwa bimbo. Israel got to love, we say no. Ministry, can we all stand up and make sow a seed now? This is offering time. Offering time! Are you people very wicked? You are busy dancing this song. Offering time. Did you not go to church today? Amen. Hello to you, Morgan like this. I hold them like this. I'm on the I'm working at Burna Boy, so I go and make the Burna Boy up last night. I was in the show of Burna Boy last night. I don't know where people were. They left Burna Boy and they were greeting me. Do I look like Burna Boy? Eh? To the extent, I got more than 38 numbers of different women. One day, look at me. Am I not handsome? I'm doing well. Am I not doing well? If you love that I'm doing well, please stand up and show your prophetic seed to add up to my doing well. Ladies and gentlemen, we are going to entertain ourselves this evening. What we are here for is only not but our brother Egochie is doing the child furniture. Sorry. Child furniture. Oh, sorry, child delegation. Sorry. Misinterpretation. Slip of tongue. My tongue. All of them are too intelligent. Unlike us. Like when I was growing up, I schooled in Harvard University in the United States. Look at my life. Our ancestors. Ghana Muslim. I was in the same class with Barack Obama. Are you going to that? Did you go to Harvard? Man, onye ka a ga-ajụ? My brother Yirika, it seems I saw you in Harvard. Put your hands together and let's call Mr. Tunde at the high table. Please clap for Mr. Tunde as he makes his way to the high table. Mr. Tunde. Mr. Tunde. Tunde. Mr. Tunde. Mr. Tunde is still on the way. If my own friend is here, please, I would like you to call you at the high table. Mr. Victor, CEO Destiny Car Wash. Destiny Car Wash, if you are here, please put your hands together for him as he makes his way to the high table. Yes. Destiny Car Wash. Destiny, Destiny Car Car Wash. Wash. Ebe anyị na-agasa na moto. Ama m onye chọọchị anyị. Brother chọọchị anyị. Brother chọọchị na kedu ihe o mere, biko? Ele Peter, wetere brother chọọchị anyị nkwụ ọkụ. Maka gịnị? Ọhịa anyị na-aṅụ. Why? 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 Ọhịa anyị na-aṅụ. Why? Why? The one they anointing him to go out. Anyị a na-aṅụ cold drink. Azụkwakwa cold drink. Hey. I was in the dream and I died. I reached in heaven. Lo and behold, I saw God. I don't know that God enjoys with Jesus Christ. They were enjoying dancing. And they told me, go, go, that this week is your week. That was why I wake up. I gotta make sure man now. Biko, Prophet, Pastor Azu, biko, Papa, Pastor Azu, this year, check out the here. Ever this special, biko. She went. Pastor Azu, I wouldn't know that biko, can come and She went. She went. She went. I wouldn't know mmadụ Emeka Obasi. Mr. Emeka Obasi, ọ bụrụ na ị nọ na hall, biko ka kpọbata Mr. Emeka Obasi. Mr. Emeka Obasi. Emi Obasi. Emi Obasi. Samankwe. Mr. Emeka Obasi, biko ka ọ bịa na tebụl anyị. Mr. Emeka Obasi. Ọ gara enye oshi. Biko, permit me ka mkpọbata the number one citizen of Ndangwa Federation na South Africa. Ọhangwa na South Africa, the our national president. Biko, ebe ọ bụla ọ nọ, gbabutere m ya n'isi oche. The president of Ọhangwa. Ọ nọchara ebe ọ nọ kpọbatara m ya, the president of Ọhangwa. Biko, ka akpọbata ya n'isi oche. Yes. Ọ wụ onye ndu ndị ọha ngwa. The president of Ọhangwa, biko kpọbatara m ya n'isi oche. Dede Benji. At the high table, put your hands together for him. Mr. Ahanna. Ahanna. Oh, Jesus. First name. Ahanna. Biko, kedu ebe ọ nọ? Chai. Mr. Ahanna. Biko, kpọbatara m ya. Former bank anyị na high spirit. Ego nwoke a nyere location akarịala. Akụ gịnị n'obi? Akụ gịnị n'obi? Chere ọbịa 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 ihe atara Ọ nọ n'ụzọ akụ gịnị? alịrị ala m. Cheke, anọ side a, biko, aga n'ebe ahụ. Ọsụ. Obi sikọta ọnụ. Ọsụ. Obi sikọta ọnụ. Biko, cha. Akụ gịnị n'obi? Ah, biko, ka anyị kpọbata ezigbo nwanne m nọ n'ụzọ na Welfare Association. Ọ bụrụ na ọ na-ara ahụ, biko, n'aha nna. N'aha nna, biko, anyị na-edere gị n'isi oche, biko, kpọbatara m ya n'aha nna. Archbishop. N'aha You nna, are highly welcome. kpọbatara m ya n'isi oche, biko, unu shift. As he makes his way. N'afọ nna. Awa na mmụọ nsọ. Ọsọ. Onye ebe ozu uru. Ekwule. N'aha nna. Ezi nwanne m. Leenụ nwoke. Ihe akwaleti ụmụ nwa. Lebe na anya nọ n'ọkụ. A na-egwu egwuregwu. Onye sọ wee ọ bụrụ ya eme gịnị? Ọ chọrọ ihe ọ bụla ọ chọrọ ya eme. Ọ chọrọ Chai, ihe ka ọ adị chọrọ. leenụ nwoke. Agha biko, ọ bụrụ na iwu onye ọha ngwa, Leenụ nwoke. ebe ọ bụla ebe ị ga-akwụ n'ụtọ ga ka anyị welcome the number one citizen of Ọhangwa Federation na South Africa. Bịa side a, bịa side a, bịa side a. 9th of October, our president of Ọhangwa, Ga-emecha delegation na Braamfontein here. Biko permit me. Biko ga-akpọbata the treasurer of Ohangwa. Akpọbata the treasurer of Ohangwa, Stephen. Bring the church. Biko bata n'isi oche. Oche ezigbo nwanne Abia Steeti ji dị ebube. Buru the change olówó. Bring the change. Dede Steve onye amaghị. Dede Steve. Buru the change olówó. Anyị ekelele gị. Aha. Onye ewu ni elu ebe si akọta. Biko ka anyị na-esi wee gbaa the number one citizen in the Ohangwa. 9th of October ka ọ na-emecha delegation na Braamfontein here. Were date ya save ya eri na ndị yawa. Biko Honorable High Chief Benjamin Weke. Benji Nzakọ. Dede Benji. President Ohangwa Federation na South Africa. Dede Benji. Biko The one number one citizen in Ngwa. Number one citizen in Ohangwa. Dede Benji. Dede Benji. Dede Benji. Dede Benji. Ọwa smell ọ Benji. Smell or smell? Ịsa smell ọ Benji. Gbagezie ntị, gbagezie ntị. Odidi ya. Wọ́n mọ̀ ní B I L U M I W O W I L Y M O W Recom Pom C L Pom Pom L I I M Y W O F I W S I. Dede Benji. Ndị dikpa rienụ, ṅụọnụ, feenụ. Isha ahụrụ kwa ogbu. Ekelela m ndị ka anyị. A na-ekelekwa ndị ọbịa anyị. A sị na ọ ga-eduru nla mma. Otu o dịrị ndị nkwala ma ọ ga-edikwa nla mma otu ala aha Jizọs. Unu abịala nye. Ihe ejila eji ndị nkwa nke ọbụla ịhụrụ onye nkwa eji atụ ilulu. Ọ bụ ilulu ka eji mara ndị nkwa. Anụ nwoke ọbụla mgbe onye nkwa kwaba aka ụba. Ọ na-efu ha. Asị. Taa elu Chisom nwanne m. Ew, Dedechi. Dedechi. Ezigbo nwaanyị na-abanye nye mba brọtọ. Mayor. Dedechi. N'otu ịnọkwanụ. Akwa ahụ siri ike. Ịkwụrụla ịnọla na chichi. Na na maka ka gosiri ịwụ kọnfọm nwa aba. N'otu ịnọkwanụ. N'otu gara ahụ nwa nnụ. N'otu gara ahụ nwa nnụ. Nna ọkwarala. Anyị go ka e were ohere wee kpọbata Obi Anya Charles. Obi Anya Charles, ọ bụrụ na ọ nọ ya. Obi Anya Charles. Dede Charles. Obi Anya Charles. Igbo lee n'obi anya o. Obi Anya Charles. Igbo lee n'obi anya. Obi Anya Charles. Obi Anya Dede Charles ye. Igbo lee Charles ye. Obi Anya Charles, we welcome you. Thank you very much. Obi Anya Charles, I welcome you. Bright Motors. Ezi. Watch ya nọ nọ bright. Bịawakwa yirikwa white. Bright and they wear white. Mr. Tunde to the high table. Mr. Tunde. Mr. Tunde to the high table. Lekwa Tunde here. Hey, Tunde. Tunde. Are you all of you? The one carry am. Carry am dey go now. Why carry am dey go now? You go leave am there. Okay, one go alone. You go alone. Ah, carry am na how you go leave am there? Carry am. You go leave am. You go tell person carry am. Leave am o. I don't know. I greet you with my bless you. Tunde, bless you. J.U. Atọọla pakin. Sọtụrụ ala. Asọtụọla. Bịa gbaka bịa. Ee. Asọtụọla. Let us slide to the high table. Slide. Let us slide to the high table. Anyị na-abịa ihe. Yeah, slide. Slide, too much money. No. Slide, bless you. Hey! Okay. Slide. Baka. Slide. Slide. Baka. karịrị ego mmiri. Ekwe m nọ na chọọchị anyị na-enweghị aka n'anya. Ọ bụ ezigbo mgbe ochie. Ọ biko ọ bụrụ na Chichi. ọ bụrụ na ego ochie ịdịla ready with your wife ka akpọbata gị n'isi oche ka nwee ike gaa na open prayer. Ego ochie ọ dịla ready? Ego ochie ọ dịla ready with the Ya wife? wee ego mere smile. Ego ochie ọ dịla ready ka ọ bata with the wife biko? Abi. You slice your knife in the sugar. My brother, look to you, Under, under, under. Look at how they are sweet. Ẹ ego tara nchara. Ah, Mr. Ben. Mr. Ben, Mr. and Mrs. Ben, or Mr. Ben, to the high table. Ele ebe ọ nọ. Please put your hands together for them. Mba, Ben, you know, Mr. and Mrs. Ben. Dede Ben. Welite ya. Lee lee otu mmadụ na-adị. Nye m ọnwa ya. Deji. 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 Asọ ọkwala. Osikwa Deji. Who goes there? Olechi. Onye kwuru that thing? Or I can. Biko, as a high chief Ben has made his way to the high table. Permit me, let me call Asa na-ahazi anyị isi na South o. to stand up and give a call to the new baby as they step their way to the hall. Let us all stand up and give them the respect we deserve. Thank you. Adịghị eme ya n'ụwa, adịghị eme ya n'ike. Chi na-enye nwa, nwa bụ onyinye Chukwu. Edebe iwo, ọkụ ịma na adịghị azụ nwa n'ahịa. Thank you. Adịghị asị ya na ya, adịghị eme ya n'ụba, adịghị eme ya n'ike. Chi na-enye nwa o, nwa bụ onyinye Chukwu. Chi na-enye nwa, nwa bụ onyinye Chukwu. Chi na-enye nwa, nwa bụ onyinye Chukwu. Chi na-enye nwa, nwa bụ onyinye Chukwu. Yes, biko ka anyị mee opening prayer. Anyị ga-aga na opening prayer. Yes. Chisom, ma chọọ gị ee. Iwe wele gị. If you don't say hi to me now, I walk out of this church, this hall and leave you now. Na ka ọ na-ese ha ya rasta biko bịa o teele mụ na gị abụọ hụsara bịa shi nọ n'oche a bịagodo ka anyị gaa opening prayer bịagodo ekele a ga-aga na opening prayer now. Ele man of God nọ in our midst. Hallelujah. Father, we thank you because of what you have done. For your word said in the book of Psalm 127, verse 3, said, Lo, children are the heritage from you. We've come to dedicate this child back to you. To say, Gabi is for you, not because of us. We say, Holy Spirit of living God, and everything we will do today, may it bring glory unto your holy name. In the name of Jesus. That your name alone be glorified. Each and every one of us, the purpose of our coming shall be glorified. In Jesus' name we pray. Hallelujah. Biko tụchee ha sị ihe agwụla so otu ihe m ji like ya mgbe ọbụla ị hụrụ onye nkwa ndị nkwa na-adị active n'ihe ọbụla. Ụmụaka na look at how family is beautiful. Ọnwụ na ebe a ga-abụ ụlọ ọfụma ụlọ na ọdị side ebe a ga-adịkwa oke. Mekara na ha oche ọfụma. Mekara ya oche ọfụma biko. Lọla na-eme ka oche a gị na-agba ọ gasị ya bless godo. Condition nwere otu o si nọrọ. Onye m ji ana m ala nwoke na-akpọ ọ bọọlụ lọtawara biko ọ ka asị enyi kọndishọn nwere otu ọ dị ọwụ nke ya ọtọ n'isi ma ọ ị chọrọ na ị na-ahakwa ya back benediction. We hand over the micro. Chairman of Hangbe, opening benediction. Ebe a bụ oge half nine, half kwa MC. Ọ we ga tita nke ị ga tita nke a. Ọ gaghị. Ọha ngwa mma mmadụ. Ndị ọbịa anyị unu adịla anyị ha na anyị abụ mmemme ọ bụ mmemme anyị ndị ka anyị ndị kere ka m ji bụrụ chairman ndị ọha ngwa nwa ọbụla onye ọbụla nọ ịbụ chairman n'oche nga Mike na-anya m jikwa ọ dị onye o kwesịrị iduru pọta ma ebidokwa nga anyị kwụsịrị mmadụ asị ihe ọbụla e gotara n'ihu rie ya lọba anyị ma nyere uru ka ndị ri ya na ndị ritakwa ahụike la ndụ MC gbasakwara n'ọjị anyị nwere Imperial Majesty nọ on his way and on the building a adịghị agaghị aka ike aka n'isi mgbe ọ bịara ya ọwa ọjị adịghị ndị ọdụ ka ibido eji m ohere ada emepe this occasion. So eji m ohere ada eme this occasion open. MC, ị ga-ewere mic control ọkwa ihe niile na control dị n'ọnlaịn. Chairman ndị ọha ngwa ị ga-ama na onye awe politikal and ikpu isi a ga-akpụrụ n'ihe akpụrụ. Ị na-aghọta ndị ngwa nwere Imperial Majesty and o kwere na ịghọta that Imperial Majesty egwu ebe ọbụla ị nọ nwaanyị ara anya biko ka anyị kpọbata his Imperial Majesty asụ ugwu nkwanye nkwanye. Ya na the mayor of Ọhangwa so, biko, Honorable High Chief Martins, ha abụọ so bata. Biko, ya na mayor na Imperial Majesty so bata, biko, ka anyị nwee ike kwanyere ha ugwu pụrụ iche. Ewu na-esetiele tebụl ebe ha ga-anọ. Grand Patron anyị batara kelee ndị Naijiria. Anyị nwa na onwe anyị ka anyị kelegwe onwe anyị. Onye a chụrụ aja aka na-ajụ onwe ya. Onye eze Imperial, onye eze Mayor, and the Grand Patron, ndị ka anyị unu ahụ na isi ndị mkpa ahụrụ kwa ogbu. Anyị aka na iji ihe ndị ụra onye ọdọ nye onye ọdọ. Mgbe e zutere ọjị nga na nwaada amam ọnwụnwa na awa ọjị, ọ bụghị otu anyị na-eji eme ha. Anyị nwere usoro, nwee ụkpụrụ. Abịala ahịa gbasara politics, anyị nwere our mayor. Abịala ahịa gbasara ọdịnala, anyị nwere our Imperial Majesty. Abịakwana ahịa gbasara ịchị ụlọ, nkịta ala eze ụlọ, obere ụlọ, obere ebe ọbụla, gị bịakwute Grand Patron anyị. Ọ makwala ndị otu anyị riri nne na ọha ngwa na-eji eme biznes ọbụla ka anyị na-eme. Onye eze, mgbe a bịadoro nga na adịghị egwetara n'ihu, aga m ịgafe n'bandịrị. Dedebenji. Biafra bịa ngwa ọ bịara mụ na gị. Biafra bịa ngwa ọ bịara mụ na gị. Ala Biafra ọ bịa dị mma sọ bịara mụ na gị. Progressive Union President, Honorable Benjamin Chimaroke Nweke, anyị ekelela gị. Biko, anyị ahụla ọjị unu chere anyị n'ihu. Na-egbughakwana oge site anyị hụrụ na oge agawala. Na-etufuo oge, anyị ga-egbafu ihe niile ọsọ. Mayor, ị nọ n'onwe nọ. Asị m ma gwa na ndị Ngwa egotala ọjị. Na-egbukwana oge ka anyị nwee ike ịgbafu ihe niile ọsọ ka onye ọbụla mee ka ọ ga-ime gị akwụkwọ na ije ndị anyị ụkwụ. Ọjị na ga-abụla aka gị, Mayor. Dịka mma mmanụ, keleenụ, rienụ. Ee, ndị chọọchị, praise the Lord. Anyị kwado eme alaala. Samaga na child education emire nwa okwukwe, emire nwa nọsi ike, elekwada na-ebi ya nọ n'ụlọ. Anyị amara na oge agala, but Odoligbo si na ya ga na-ehafụ isiri ọkụ mgbawa na-ehafụ iche nna nna ewe kwere gawa ịkọtara. Ọjị mbụ omenala ndị Igbo anyị mmejọ ya, ọ dị otu o ji nọ. And ogwe mbụ, mayor, ahụla m ọjị. Ọ dịkwa na onye isi ahụrụ gbawa okwu nna omena ndị imejọ ihe ebie ya akara. Ahụ nna m mkpụrụ ọjị hụ mmiri ya, asị nkuku mmiri dara ụlọ ukwu ejiela ya. Ọ bụghị ọha mgbutite ofoche kpọọ ọ ga-aba akwa ikiri ndị mmụọ aṅawa ntị. Ee, mayor, ịbụ na ogo mmadụ m ụmụ agwụwala m na ihe ndị na o teela mgbawara ọjị. Ee, grand patron, ị gaghị hụ mma ahụrụ mgbe ọdọ ọha na eze bịara nga na taa. Ụnụ ahụla ọjị egwefụtara ndị ọha mgbe efufụtara ọjị, onye ihu na onye azụ ndị ọha na taa nchiri echichi aka anyị na ụnụ nọ n'ọjị na ahụ ma aja asị ọ ga-ịdịrị onye ihu la mma, dịrị onye azụ la mma. Ama m ebe chairman occasion nọ gị, ebe ọ nọ laghe ngwanụ aka ịkpa ka mma ndọrọ n'isi. Ee, biko, letufuo oge, agbata ụzọ gbaa ya akụ ngwa ngwa. Mayor, emechie ọchị na ee, ike ije awa ọjị agwụla m, adịkwa m iche ije awa n'ihi na agwagidela m ọjị ụmụ agwụla m. Agara m iche ịgba retirement, ike agwụla m. Ee, mayor, ama esi gị tee ịgọzi ọjị na ka ndị nchọkwa na anyị bịa taa ọjị na ọ bụ otu ọha m n'ọnụ. Ama ama mmanụ, biko, ọnụ kwufu na okwu nsọ dịcha amalisi ma gị kpe ekpere. Okwu adịghị amalisi bụ ma gị kpe ekpere. Ee, ma gị kpe ekpere o. Ee, onye nwe anyị, anyị na-ekele gị, na-atụrụ gị mma mma na ọgbakọ a nke anyị bịara taa, na-asị Chineke, dịka anyị gbakọtara, ka ị nwee ike gọzie ezinụlọ kpọkọtara anyị taa, ka nwa m hụrụ anyị chụwa ka elu ala hụkwa ya chụwa n'aha Jizọs. Ka Chineke gọzie anyị niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Yes, light refreshment. Enwe nri enwere. Enwe nri na mmanya enwere. Unu na-ewepụta ya biko na hall. Light refreshment. Before I O si na nkwere nkwere atụba gị nkwere. Lee na onye mkpọrọ 25 25 agba, ọ bụkwara 42 ugbu a, 42 agba nke ọ mazi ihe ihe ọnwụ oke. Bịa bịa nwanne, mụ na wike bịa n'ala nwanne. Thank you. anyị jide ebube eji. Rudi change o. Rudi change ọgaranya ngada. Dede meji e. Dede meji. Mbọsị ikele mmemme. Mmadụ ga-akwụ n'ụlọ. Dede meji. Rudi change o. Steve o. Ọgaranya nwere ebe. Igbo na-edu meyo. Meyo ni jide ebube na ha ngwa. Meyo odogwu, meyo ni ga-adị. Rudi change agbatago. Steve o, Rudi change agbatago. Rudi change agbatago. Rudi change agbatago. Rudi change agbatago. Igbo faali ni mo meyo. Meyo ni jide ebube ọgaranya. Igbo ya na-eme ka eji ama ya. Odogwu meyo. Enu Rudi change. Brand process, recreation, recreation. Gaa na recreation hall. Hey, hall ahụ ebe a na-asụ ya. Ị bịa ka anyị pụọ, anyị na-egwuregwu. On the second, Ebunada Funde Kwato. Anyị ego na-emecha dedication twins ya. Ofu nwa n'Enugu steeti. Anyị ego. Child fornication. Anyị ego na nwere. Child fornication. Odogwu agbatago. Ọ child mere child fornication. No, child fornication. Anyị ego. Onye Enugu steeti ebere ebe a na-agba nwere. Enugu steeti n'ịma aka ịmara ya. Okay, amụrụ amụrụ is. Shara Alpha. Okay, amụrụ Morris. Okay. Ọzọ anaghị azụ ọchụ. That means Neutralize. Hey! Chai. Igwe akụ. Igwe. Ọ dịgonu ka ọya abịa. Ihe bụ ụmụ atọ m ga-amụ na nke ikpeazụ a. Jehova ga-enye m triplet na nke ikpeazụ a na-ezuzi ike. Oke ha gbara na ofu nwoke nwaanyị abụọ, ofu nwoke nwaanyị abụọ, ekele ya. Ofu nwoke nwaanyị abụọ ha gbara na ofu nwoke nwaanyị abụọ, ejima atọ. Sana! Anyị ga-egbu, siri. Onye onye be anyị. Hey! Ogene! Mgbomgbo, nzerebe, mgbomgbo, nzerebe, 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 mgbomgbo. Sama, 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 sama. Listen. Ije ọma nwaanyị ọma oyi. Mgbe tanye n'ike shot ya, mmadụ hụrụ n'ụlọ. Ga-eti onye a n'ime. Hey! Ọkwa ya n'English. Mmadụ hụrụ n'ụlọ. Mmadụ hụrụ n'ụlọ. Time for that church anyị. Maya Paleyo. him at all. Imere mmiri ya mama chibe. He is great our God. I, His Excellency. Ọ̀pọ̀ akíkọ̀tọ̀ onye nwụrụ anwụ.